Ndị be anyị bịakwanụ gere na sikriti mmụọ mmiri na ọgbapụkwa nanụ. Hei, bịanụ nụrụ ka o si wee bata Nnewi, ka o si wee jee biri na ya bụ mmiri a na-akpọ mmiri Ekulo wee na-alụ ọrụ ebe ahụ. Onye onufuru na-akọwa ife a na-akọwa na ya bụ onye Nnewi na vileji ahụ mmụọ mmiri nọ wee na-alụ ya bụ ọrụ nọọ vileji fa na ya bụ mmiri Ekulo a na-ekwu maka ya na fa na-echu ya bụ mmiri mgbe fa pelu mpe na mmiri ahụ bụ mmiri na-ebinye ndị mmadụ ego, mmiri na-eme mmadụ ife ị na-eme a na-aga n'ilu, mmiri akụ akụ na ife enwe na mgbe ụka batazi wee hapụ ya bụ mmiri na mgbe ndị mmadụ bidozi na-agbapụgasị mmiri na aha echuzi ya bụ mmiri ọfịa wee tochie ebe ahụ. Onye nke bụzi mmụọ mmiri wee jee sụcha ọfịa dị ka ọ ghara ịbụ m kọwara nnọọ unu ya bịa ka unu gelu n'ọnụ ya ka unu n'ife ọ kọrọ na ya bụ mmiri a na-ekwu maka ya n'okwu ezigbota mmiri. Hei, ọ dịka ya sị na nwoke ọcha na ọma ama nnọọ na ya bụ mmiri bụ ezigbota mmiri wee jee ebe ahụ wee jee gwa ike igwe ilo o wee na-akọwa maka na ndị kwesịrị inedo ya bụ mmiri anya na fa ahapụ gwe mmiri gbafere gbawa n'ụka. Onye nke bụzi mmụọ mmiri wee jezie ebe ahụ makụọ mmiri wee na-enedozi ya bụ mmiri anya. Ya bụ mmiri wee na-efevọzi ya. Unu fụrụ ụlọ niile ọ na-alụkọta ebe ahụ na-akọwakwọ na mmiri abụkwa mmiri na-ebinye ike ka ọ ghara ịbụ nnọọ na nna aka ogologo akọ bịanụ gere ya n'ọnụ ya bikonu inenechife onyonyo anyere m aka ka ịtụsa ya na ọ na-akọwakwọ na ọ ya emekwa anọda vidio gbasalụ gọọmenti na-achị Anambra steeti ka ọ gwa ya na ọ bụghị ọsọ mmiri ahụ bụ mmiri ọfịa tochiri na-enwegasị mmiri ndị ọzọ ọfịa tochiri ya biko ka o jee sụchasị alụfanya na ọ bụghị nke anụnwa mmụọ mmiri sụchazi afụ na mmiri ide ebe ahụ ka o jezi na mmụọ mmiri na-emebisi mmiri na-agala onwe ya na ya biko jee sụchasịa ndị ọzọ ndị ọfịa tochiri ndị mmadụ aha abazi na ya. Hei, ya bụ ife abụrụkwa obere ife ya dụrụ na anyị mma. Ịma na onye anọghị ebe a nọ n'ozu ya wụọcha ịbọnụ obido n'ọkpa nwere asị na ọ gadịrị anyị mma mana ofifi ya emere m owu ka ị na-enweta vidio gbaa mbọ ka isi alụ m vidio ya eto ogologo mana enwere m ike mee part 1 na part 2. Ihe nji maka ịbịa n'ụbọchị taa ihe gbasara mmụọ mmiri mana ka m bido n'isi. Ezigbo afa m wee Ifeanyị Ojukwu ya abụ m onye amịrị bụ Otoro Nnewi. Vileji ahụ mmụọ mmiri bi ọ ebe ahụ vileji m vileji m dị ha ahụ m onye amịrị bụ Otoro Nnewi mana anọ m mba United Kingdom. N'ife a na-ekwu gbasara ya mmụọ mmiri ịghọtara mma agwa unu ka o si wee bata obodo anyị wee ruo na wee gụọ ana ahụ mma akọrọ unu ife niile because anọ m mgbe o bidoro before m pụọ ruo obodo oyibo m pụrụ. Ngwa geenụ m ntị. Mmiri ahụ a na-akpọ Ekulo wu mmiri dị ebe ahụ gboo n'anya Adam. Ife a na-akpọ Ekulo nwaanyị mma ka a na-akpọ ya wu mmiri ahụ ife a na-aba na ya wu mbesi mba akpụ na akpụ aya asụ nyawu ife a na-aba na ya and na ịbacha akpụ na mmiri ahụ baa akpụ ịsụ ya asụ na ya ihe ele mbesi mba akpụ ịbacha ya na mmiri ahụ buru eje afịa iwu na akpụ ya ebu ụzọ bụ bifo nke onye ọwụ na-agbụ. Mmiri ahụ mmiri na-ebi akụ na ụba ịghọtara mkpewala ụzọ ahụ dị na ya ịma na asịrị na ahụ na-agbagote nsị a na-echenji anọkata because nwa mmiri ahụ nnukwu mmiri omeọgọ mmiri na-abaghị ụmụ na-akpaghị mmadụ ego. Anyị nwere a lot of mmiri na be anyị mana o nwere mmiri nke kpọghabiri a na-akpọ ụbụ. Na ife gbasara nke Ekulo aka m na-ekwu anọkata akwụsị ụmụazị pụsịba ọrụ oyibo akwụsị ịchụnyanwụ mmiri akwụsịkwa ịba akpụ na mmiri ahụ wee tochie ebe niile ahụ ụlọ ọfịa ma ụzọ esizikwa eje nyanwụ mmiri adọghọzi otochisitana ma ndị na-ele ana na-elechi ya. O wee mechaa oge ahụ o nwere nwamba ọyọ a na-akpọ onye amị bịalụgo ana saịdị Ekulo ahụ. Ana ahụ ka mkpọ ebe half plot wee rụcha ya 2 rooms wee mechaa mgbe ahụ the boy wee chepụ. O nwere mkpewara ụzọ ọ sụchara esi aba ebe ahụ nnukwu ọfịa wee chepụ ha werula ana ahụ niile ana ahụ ka a nọ wee kpọta mmụọ mmiri ụnụ fụrụ wee kpọọ ya ọlaghị bịa n'enecha ebe ahụ wee gori ya ọhọkụ mmụọ kpọrọ ya amaghọnya I don't know him. Ọ bịa goro ebe ahụ ka o goziri ebe ahụ kpọrọ katapila bịa na-asụchara ebe ahụ ogoro ka ọ na-asụcharozi ebe ahụ ka ọ nọzi wee goo ana ndị ọzọ ahụ ogoro.
That man spend a lot of money there. Mmiri ahụ wụ ọfịa. That guy asị dibịa ọwụ, asị onye mmiri ọwụ, mmụọ nọ na mmiri ahụ nabata ya. Mmiri ahụ efuru enweghị ihu, nya ji aka wee sụcha mmiri ahụ ụnụ furu ntụ ahụ ọdụ, nya ji aka wee sụchaa ya, nya ji ego ya gwọ mmiri ahụ sụchaa ya ntụ ahụ ụnụ furu mmiri ahụ dụ. Wee rụọ ife ahụ. Ụdị ego that man spendịrị ebe ahụ bikos ụzọ adụghị ebe ahụ. Ọ sị ya nwụrụkwa ụzọ o si ababe ya ogori ego. Wee dozichaa ebe ahụ ọ wụrụ be mmadụ. Before mmụọ mmiri ebido ịrụ ọrụ na be anyị nyochara ya ọfụma. That guy wee bido nya wụ ọrụ na-akpọta ndị mmadụ, a na-abịa ọ na-ekpere ndị mmadụ ekpere, ọ na-agaziri ya. Mmiri ahụ na-akpa ya ụfa bikos na mmiri ahụ mmiri na-akpa ya ụfa mgbe gboo. Mana ọ na-anyị hapụrụ ife anyị nwere kụọ ya azụ, were ụka kụọ ya azụ, ọ nabatazie onye mbịara be anyị biri, nabatazie. Yọtadị na-agwa gị, nabatazie. Na ego ahụ o kwesịrị ịda akpa ya anyị, ọ na-akpazie ya onye bibe anyị bikos na onye tere ihe ahụ, onye chukwara ya ọ ka mmụọ si eme. Now ọ na-emenyawa ife, ọ na-agarị ya, a na-agba mgbadụ na ya, ọ na-emenyawa ife, ọ na-agarị ya. Since ọ na-eme, anyị enwetabeghị ripọt na o nwere onye mmụọ mmiri gburu ebe ahụ, ma ọ na o nwere onye o gwuru wayo, ọ na o nwere onye ọ gwọrọ ọgwụ ọjọọ, ọ mmadụ eberivu n'ọgwụ ka ọgwụ. Ịghọtara? Ọ mmadụ eberivu n'ọgwụ ka ọ bụ. Now our able governor Chukwuma Soludo abịa na nke gị. Nyawu mmiri ahụ, mgbe mmiri ahụ tashiri, onweghị gọọmenti afro bịara gwọ nyawu mmiri yo. Ụzọ adụghọwa ebe ahụ. Gọvanọ Chukwuma Soludo ọ na ọha na that guy sụchara ebe ahụ, taa afụfụ dị ebe ahụ, rụọ unu, onweghị onye ya banwe ebe ahụ. Nobody. Ụdị ọfịa dị ebe ahụ dị SS. Ife na-ebi ebe ahụ wee enwewe ife na-ebi ebe ahụ. Ọ that guy tara afụfụ gwụchaa mmiri ahụ, gwụchapụta ihu mmiri ahụ efuru ọ na-anọ na ya ekpe ekpere. But Gọvanọ Chukwuma Soludo biko, anyị nwere lot of liver anyị agwụchara anyị. Ịghọtara? Ka ọ dị ọcha, ka ọ na-efulu, ka a hapụ isi na-epolute mmiri. Ịghọtara? Mana afụlọ mmiri daga anyị na-epolute bikos ebe ahụ na-adụ 24 hours clean, and na mmiri ahụ ebe ahụ mere ntochi na ọ daga anyị ji aka emego kpochaa ihu mmiri ahụ, mmadụ ahụ echue. Onye a ji aka were ego kpochaa ihu mmiri ahụ, si na mmiri ahụ nabatara ya, na mmụọ nwe mmiri ahụ nabatara ya n'ebe azụ ka ọ chọrọ ịda anọ arụrụ ndị mmadụ ọrụ. Ọhọbụ na mmiri ahụ ka ọ na-anọbụ alụrụ ndị mmadụ ọrụ. Mana ọ batara ebe ahụ, mmụọ nọ na mmiri ahụ nabata ya, ọ nọrọ ebe ahụ rụwazielu ndị mmadụ, ọ na-ekpere ndị mmadụ ekpere. Gọvanọ Chukwuma Soludo, ihe anyị na-ayọ gị bụ